Umu Nigeria le Orukole no kane ruo Uchogwa gabia lozo Biko rapu ya hine meka ile kiri Abia na Nigeria nye Ndi firi anu mere nkario Awusa mala Yoruba Uchogwa go kaigeso Bad condition volume leta abia la Onye nukura no kori ibe Onye na chigo chinanka Okwesiri hu doctor maka na huadigi yao Ndochi na-enye anyị hypam uche ogbuego na-agwa ya agwa ọ ga-agakwala ma ọ na-ahụ nkwuwasị onye nwere efe na ya bụ bad condition volume etichi ọkụ aka nchawa ka m ji bịa onye na-achịghị ọchị na nka onye ahụ kwesịrị ịhụ dọkịta maka na ahụ adịghị ya ladies and gentlemen, yeah, Papa and Mama, baby and bomb boy, brothers and sisters. Alan the alarm like a Land Rover for yet another smash hit on the levels of Umfiriano, hanging, whining, and Mbuashi in a more advanced level. This is now the latest Bad Condition Volume 8. With yours sincerely, faithfully, Professor of Intonations, Minister of Pidgin, Double Prince, PLC, Chairman of the Organizing Committee, the youngest old man, everlasting undergraduate of no course, Ujakrangutombo, Big Man Afon Chisogende Brebu, Gabo Guibu, Uchumu Wanye, Ohurego Kwong, Eri one of Abaji Brain and 4G number recharge card, Abali Abaka, Onya Pari one of Ndowere, Wekan Obungre one of Alangwa, Uche Mari one on Yonse, Oji Comfort Me perfume, poor man with reason, every year young, Agadi Kwenka, Uche Jikarota and Stout, New Zealand, and Michina Happy Gatrato. Ah, dear Gubane gay criminal or one is your rice, Uche Nayamu, Rebellion, he will luncheon. They bomb me your strong Yamma, Onyas Ruyene Megoala Gashike. Iyem nozina wo ala agbaje ọsọ ala agụje mile because nke agbacha ọsọ agụ mile a day enwere ike iji ya kpuo mmadụ oro amụla onwe ke m nidire ego now karịa federal government to God so mụla gị eme ala anything gbasara ego day ọwụ cash and carry but ọ dị necessary na onwere onye ga-eji ibe ya ụgwọ na the business then hapụ ka m jide ga-ejikwele m esekwanụ mba then Magashie n'ike gụwaziere gị mma mmekwa ọzọ ka m ga-eji m ụgwọ hapụ ka m jiri gị gejo mma mmekwa ọzọ maka na ha achọghị na onye owu na-asa biko mma mmekwa ọzọ ndị nke mba ha anyị mege ọ na-atọ m ụfụ biko mma mmekwa ọzọ uche ogbuo gị zuzugbuola onwe gị tụfịa akwa gị mezuzuwe kaba m ga-ama oke ihe bịa da ogbenye hapụ ka m zuzuwe ka m ezuzuru big man at least ana ama agbalịlala nzuzu zuzugide gaa skuulu chamfa zuzuru lụọ nwaanyị zuzuru mụta ụmụ zuzuru na-azụ ụmụ zuzuru gbawa moto zuzuru rụta ụlọ zuzuru agaje mba ofesi and of course m zuzuru lọta na enwekwara m ike chie obodo ahụ ụlọ uru na nzuzu karịrị akarị oge agaala mgbe a na-amụta ụmụ achọwa ka ha dum ghọcha ndị ma ihe mbakwa ka old fashion ugbu a ị ga-atara ya mụta otu pastọ then satara ya ọgwụ ọ ga na-eji na-eme obere miracle mụta otu lọya shi eji ya ọnụ 24 mụta otu police officer maka mkparị police raga ga zụrụ police dog ọ wee convenient alternative mụta otu nurse ma ọ bụ doctor ọ common ordinary pharmacist ọsọ ya chọk ya were kpụwa ọgwụ one day aka shi ya baa ya ọnụ ndị NAFDAC abịa kpụrụ ya family ga-echi dị adịrị popular adị egwu but before gị na-amụcha try ya amụta otu ke ga-eme nzuzu either through comedy ọ ịgba bọọlụ maka chukwu nzuzu wụzi ego na adị egwu so onwe ndị chọrọ ịghọ ndị nzuzu nọ ya ma ndị chọrọ ka chukwu ka igere ha ndị nzuzu ngwa ha weli aka elu m ekpere ha ekpere ahụla m ndị chọrọ iweli aka but because of ihe ọnụ ụwa ga-ekwu ha ewelie n'ime mmụọ mana Chineke onye anyị na-efe ọ na-ahụ n'ihe na-ahụkwa na nzuzo ya mere ka o mezuoru unu ka ha rawo ndị chọrọ ọnụ ka nzuzu unu mụwanye ọbụladị karịa Mr. Ibu n'aha Jizọs esi mba and so on behalf of the Talkinson International family and on behalf of on the quarter of on the cargo, waiting for control room, and they welcome you to yet another hilarious edition of the one-man talk show and entertainment Gugu Yaya, Bad Condition Volume 8, latest edition. For this one, my hand is a full with Torim Bamba Yawu whining, hanging, Mboashi, Ekelekelem, and of course, Miss Kobo kind of music. So, walk on the Aduno, while Uche Brule Banya 18 again. In case I am my own Gakawara Sia, Uche na one guy, where they not Tori.
The guy na fine guy, but the man too no too fine. Bad Condition Volume 8. Now to make all man laugh. Oh. If you no laugh, make you go see doctor. If you no laugh, make you go see doctor. It dey cure high BP, but the price no high yo. Oh, if you no laugh, make you go see doctor. Bad Condition Volume 8 yo. Now the only remedy to high BP. Our grow. And so for this edition, aga mebuwa ya hoha. Ka ụwa niile nwee ike mara ihe eji amata ndị oshi handset n'ehihie. Hoha, iwe onye ọbụla onye oshi handset n'abalị, enwe ya n'ehihie, aga m agwa gị ihe eji amata ya. Ọwụmpo today. Because from experience, o dolo m anya that o nweghị otu ọzọ iji amata ma suit mmadụ uyi ma oke ọ wụ shoulder pad ọ dịrị week mana na ọ natara ya mmadụ. O gbuo okwe nchamfa then gị mara na tela ọkwara ya wụ onye dụọ bịa mechaa nwee shade by mistake. They no laka. And of course, ihe ala say that na beauty or an advantage ebe ndị nwaanyị nọ anyị ga-enyocha ya taa. Plus exam malpractices, even including the reason why ụmụ nwaanyị ndị big man ji ala ekwe young boys zuru ike. They are good over. And of course, aga m ekwu ya taa nkwucha ma akpọ aha ndị dị involved. Akwela anọ instead mkpọcha ya ma ọ bụrụ mgbafu ma gbafuo. Otu onye ara sị kama ya ga-anwụ Nigeria dị mma ka ya dị ndụ ọgbawa aghara. Bad Condition. One madam lọtara one evening. Sacha ahụ bịa fọgharịwazie na room ya. Chọpụta na panty ya atọ sara mmiri the previous day anọkwaghị dị ya. Then ya chọcha ọhụụ ya kpọọ maid ya. Maid ebido kọọ eriwe. Madam etisuo tiri pụta na palọ ebe di ya nọ na-ele TV. Kọsawara the man. Na ọgwakwa Magdalene na ọwụ na ọchọtaghị pantị atọ ahụ bifo chi na-abọla nshọt na ọ ga-alarịrị n'ụlọ na ọ ga-alarịrị. Na nwoke mmadụ ajụanụ maid otu o jiri tụfuo pantị nwunye ya wuo otu ọwụ abụọ ya wụrụcha atọ. Ịmakwa maid abịa ịkọmiti nwoke ibe m. Maid sị ogbekere mbụnụ onye mmanụ ogbekere ama akwala oke mgbe m bịara n'ụlọ na ịmala na-eji ime eti pantị lala mbụnụ onye aka ebe m. Chineke me madam atụgharịa lewezie di anya ha manage otu o ji marala. Ọ gala onwe ya adọrọziela oche kpọọ ewe ọnụ ka ibu emere wee bil. Bad Condition. Ihe a na-ekwu that na ndị Igbo hụrụ ego n'anya more than other tribes around here. De enyola m ya eziokwu dị na ya ohoha. In fact, the thing is that ọ na-ebidokwala nwata. Sometimes mgbe aka mụpụrụ nwa ahụ ọhụrụ mgbe iji ama ị ga-agwa m na nwa na-erube 2 weeks a mụrụ ka a ga-abịa ka eleta ikekwe ga-ebitụcha ya aka lawa werezie ego tili mebed nga ahụ ọ na-anọ lawa. Ikekwe mma ya bịazie ka o wepụta na ego nọ dị ya because ọ dịnụ mma ịhapụ the money dị ya. Nwa mụrụ ọhụrụ ebesuo. Ihe ọ sọrọ gị mee ya during that period obi otu ọ gala ebe until ga-ewachite the mbi complete. Even penny pụọ na ya ọ gala ebekwa akwa na nchu to God ọwụ nwa Igbo. Then o towezie bịa lere sense ọ ga na-akpọ mgbe ọbụla ihe ego pụtara. Like otu nwa 3.5 years ọ gaje chọọchị one morning na-enye ya ego nye ya coins abụọ si ya were otu ji nye onyinye den werekwana otu ji taa biskit maka ọ na-adị fond of biskit. So makwa this boy apụtara n'ụzọ nga ogwu ga-egwu otu coins na-adapụ n'ahụ ya dakpuola gọta. Chọwa the money ahụ ya wụrụ na ọ dabara n'ime ime. So onye yara ya kwasịzie ya ngwa nsogbu adị ka ha gawagodi chọọchị na ọ ga-ewere ego dịka ahụ o ji nyezi onyinye mezie ka mara ihe a ga-eme maka ego eji azụta biskit. The boy isi ọnwụ osi mba na ka ahụ ya ji n'aka na ọ fọ biskit na ka adabara na gota na ọ ke Chineke eji atụrụ ya mma because na Chineke wụ mmụọ and onwe ebe na ọnọ so na o nwere ike ga were ka anọ na gota. Enwelo adị ego onye ọbụla laikiri ego dee even ma ndị pastọs ha nke sị na ya laikiri ego ya hapụ na chọọchị ka ahụ ọwụ onye isi na ya bịa nọrọ n'okpuru chọọchị ndị ọzọ kpewere Chineke anyị lee. Ọkwa otu Money Miss Road chọrọ nnọọ ịkparịta ndị pastọ ọlọrọ ọhụụ ndị ka pụtaga na TV emege show ya kọpịrị adreesị onye ka ahụ na fon nọmba ya kpọọ ya sọ bịa ka ahụ efere bịa. That's na ọba uru igbu oge that na ihe ya kpọọ ya na ka o kpere nkịta ya nwụrụ anwụ ekpere tupu elie ya. Ha! Pastor Abolie, God forbid bad things. Why me? I mean, is that not an insult to an ordained man of God?
ka ọ na-ekoli mana imi so dasi ya o weli iwe na ya na ezinụlọ ya laikiri nkịta a nwụrụ anwụ so much before moto abịa gbuo